ka I finish share this video ka Mathias na ndị ofeke ndị otu ndị na-eso because ife mma akpọ ha ka ha wee for this video. I shetara this video one lady na-aga wee fu obere nwa dị etu amama na nwa elugo 4 years ka ogono ebe dị nwa so mmọnwụ the lady wee jụọ ya kere ife wafe o wee gwa na aka ji ọfọ o ji tare ujide gono wee so mmọnwụ ịghọtago. Now this video now, this video about this small boy na-ekpe ekpele ịghọtago. This small boy nọ na-ekpe ekpele ịghọtago, ọ nọ na-ekpe ekpele ịma the next thing ọzọ ha merụ this small boy nọ na-ekpe ekpele the next thing ọzọ ha merụ ha jepụtala anyị video ebe ụmụazị ndị ọcha na ndị China ebe a na-akụziri ha ka esi ebeki ka esi etriti mmadụ na ahụ ya ka esi eme lot of things ịghọtago. Ha jepụtala anyị ihe because na ha fụ nwatakịrị na-ekpe ekpele gosi anyị ebe a na-akụziri ụmụazị ndị ọcha ebe fa na-akwa akwa mana ha fụrụ this one even Mathias Ezeaku Ofeke share ya kero caption o dere mgbe share ya o dere let your Jesus know that praying to Jesus is use and less. Let your Jesus know that praying to him is use and less because no from nwatakịrị na-ekpe ekpere ha wee cheta na suppose ebe akụziri ụmụazị anyị ka esi take care of mmadụ ka esi akwa akwa ka esi ịghọtago ka esi alụgasị ọrụ teknọlọji mana ha fụziri nwatakịrị ti ọpịa ka mbala ịghọtago. Ha fụziri aka ji ọfọ at 2 years mgbe jụụ na ajụjụ wee sị unu ọnwụ na Jesus Christ anyị do use and less because na suppose ebe akụziri ụmụazị anyị science and technology kụzie ha ka anyị esi take care of mmadụ kụzie ha ka anyị esi akwa akwa ọmụmụ a this guy kpa akpagharị or through this mmụnwa this guy kpa akpagharị ka ọ ya ejiri wee mmanụ anything about science and technology. I'm asking or through mmụnwa this guy na-eso akpagharị eji ayo 50-50 naira or through mmụnwa ka this guy esi wee mmanụ ka esi resuscitate mmadụ na ọ na-onwe ka mmadụ si wee baa koma. Ana m ajụ ya ajụjụ mmụnwa this guy so akpagharị kere ife nwere in fact ndị mbụ timelu mmụnwa agbogbo ebe ka ha nọ tata ndị mbụ timelu mmụnwa agbogbo kere ife ha ji mmụnwa wee achieve na Igbo. I am asking you kere ife ha ji nwiti mmụnwa wee achieve na Igbo if not ụfọdụ tiwe mgbe ha kapere mpe ụfọdụ n'ime ha mara ife ewe nwanyị so life ha ebe ndụ bujere ha nga ha ga in this 21st century ka Mathias na encourage ụmụazị by na the boy na promote culture and tradition of our people onye mma ka ọ esi wee nweta the boy. Okay, may post to picture this guy na-ekpe ekpere ebe a may post to picture this small boy na-ekpe ekpere na this video na-eme onye mma. Anyhow I can locate this boy. If you know how I am going to locate this boy, it's sure Emalo can make you locate this boy on at this video now. If this boy on at this video, Emalo can make you locate this boy on at this thing. One can make you locate the boy because this boy need to appreciate it because within two parents, this guy is where is this guy? Or that this guy is so like we to the man buy ya mama. Emana bae ya mama hapo maka ndị bidoro na nwata kuziwere maka ịgwọ nsị na aja hapo maka ndị bidoro na nwata kuziwere ịgwọ nsị na aja chigharịa nsị because all nsị ka ha na-achigharị all in the name of na eti mmọnwụ otiwe mmọnwụ nwebere oge ojechowe ebe ọ ya agwọta ọgwụ tirie ibe ewere ịrụ skyscraper na-ama aka ibe ewere ịgba hefty moto na-ama aka ibe ewere ide eme investment na ide ebupụta business ideas and innovations naanị aka nyanwe were ide enye nsi were ide enye poison were ide akụ nsi were ide agwọ ọgwụ were ide akụ ibi were naanị isi
ọ ka ifife ha na-akụziri ụmụazị be anyị. Nke a na-ekpe ekpere na waste time. Nke a na-ekpe ekpere amaghị na sayensị and teknọlọji dị real, mana nke tiotika mkpala soro mmọnwụ chịrị ịtarị na-akpagharị n'ilo. Nke ahụ ma ebe a na-eje, nke ahụ wee egwu eji. Mathias tiri mmọnwụ, rụọrụ ụmụnwụ mmọnwụ ka ha bụrụ kpagharịba na mkpọ, rụọrụ ụmụnwụ mmọnwụ ka ha bụrụ ihe kpagharịba na mkpọ zara aka Ejiofor. Ana m agwa gị, rụọrụ ụmụnwụ mmọnwụ ka ha bụrụ ihe kpagharịba na mkpọ zara aka Ejiofor. Ife ọnwụ na iwu shiri nwa mmadụ must surely come back to you. Law of karma, is he not coming back? Everything you people wish guru mmadụ in this world, unu nọkwa na-abịarụ ndị otu unu niile ife niile judgment ya unu nọ na Facebook apas ya na-emecha wuru faith unu. Yes, in this case I wish that my son or my daughter will be as prayerful as this small at least Chineke ka ọ na-ekpelu. O nwere ife ọjọọ dị na ya, o nwere ife ọjọọ nwere ike ịmụta nwuru n'ụka, o nwere ife ọjọọ nwa m nwere ike ịmụta nwuru n'ụka. Ife niile a na-akụziri ebe a is how to live an upright life. Even na oje ogodo eluigwe, ya wurugodo na oje ha eluigwe, na eluigwe ahụ ọ na-eje adụghọrọ ya wurugodo na Jesus Christ ahụ ọ na-akpọ no fake. But the fact that na ya atọ nụrụ Bible upside down wee kụziere ya how to live upright, how to live a responsible life, etu onye si wee je na ndụ ya n'iyi, ọ ka mma karịa ibido na nwata kụziere ya ka esi aṅụ kaikai abụ alọbi na-agụ kaikai, kụziere ya ka esi eji agwọrọ ọgwụ were echekwa mmọnwụ ka i wee zaa dike wee jee mba wee bata. Ọ ka mma ọ ka iwefu ka iberibe ha si wee dụ, ifuru ka ha si wee na-glorify this small boy shịtarị soro mmọnwụ na-akpagharị, mana ifuru ka ha si wee na-akọtọ onye nke na-ekpe ekpere ka iwe ma na nda ọnwụ na ichekwa nọ sayensị and teknọlọji jikwa wee sị innovation and ever with you are ịnalụ n'iyi daa iberibe, ịnalụ n'iyi daa iberibe ka m na-agwa gị iwe eru akọ na uche kọlọgo. Because my agenda ha na-epush the very clear. They want to go back to idolatry. They want to go back to those days mgbe a na-aza nna anyị. Polygamy is their target, idolatry is their target, ịkụnsi and ime ngwụtọ niile is their target. They are only seeing Christianity as the only obstacle. They preach in the mmadụ na ife a ha na-achọ ka ha chi ya back to it, the very bad and evil. So that message, conflicting message, onye kpata na nke jehi ime oburu ụzọ attack ya monogamy, promote polygamy, ọchọ ka ọ gbarụ maka alụ bi na-agụ na arụsị dube nna anyị, ọchọ ka ọ gbaghị ya. Ịghọtago ebe niile afa na-eje ewu inwuchigata all those old and evil practice, ịdọrụ n'ohu, iri ekpe, all those things webe ha na-achọ ka ha chi ya back to. Be wise, be wise, be wise, be wise. Ekwena ka ewolo ndị atụrụ so gwa ile egwu, ekwena ka ị ga-atụrụ so gwa ile egwu. Zụlite nwanyo in the fear of God, otonite marụzi aka dị mma ya wolu. Ọ bụgodiri na nwa m na-eduzie prayerful na heaven adịghị real na Jesus Christ is fake, but no grow according to the scripture, the words and teachings of the scripture. It is enough, because it produce a sane somebody in the society. It produce yes, it produce good from bad. What the difference between good and bad? You gotta go. Oh, bandit ya ha na-erase gasị, ụmụazị a ha na-azụni gasị na-akụziri sosi ife ọjọọ, etu esi agba mmadụ ọkụka, etu esi akụkwa ya zọkọrọ ife niile, etu yesi wee do superior as a man. Ọha bụ arụ niile a na-eme in our societies today. Get me this boy. I need to appreciate this boy. If possible, let me know the parents zụrụ nwa, because those parents zụrụ nwa deserve an award, because na ụdị parents bụ ka ha wunde suppose ka a na-enyomi hapụzie na onye shi ọchịkapa. And my advice to parents onye nke a bụ nwa kpagara iwu, jidere nwa ahụ, nekwenye ka ọ na-efu efu, number one wụ na ife niile ọ na-eme ịgụ akwụkwọ ahụ godu for him. Ife ọ na-eme ọkwa ife akọ ya megharịgido n'ogbe, megharịgido bife mara ife na-eme, akọba akụkọ ọzọ, obido ije na joint eje aṅụ kaikai, from ịṅụ kaikai emeri bife mara ife na-eme, ọghọ local champion. Ekwukwana m nke m.
unu chọọ sikwa na gụnumere Mathias akọnala onye nke aka kọta onye nke ni gwa m ife kpata na onye ji ịkpa designers mmọnwụ bi ụmụ ya ọkwa ọmụrụ nwoke in fact ọ mụkarịrị 8 ya ji ịkpa designers ikeri ụdọ obi ụmụ ya ka ha bụrụ mkpagharịba na street mkpọ all in the name of na promote culture and tradition. Eso my cousin wee jee ije mego nwanyị yesterday. Yes, we went to that place. Papa nwata nwanyị a na-eme ego ya na-eje ụka. In fact, o kwuru mmadụ ebu na alcohol wee bịa. O kwuru mmadụ ebu na alcohol wee bịa. Mana anyị ruru ebe a mechasịcha omenala na usoro ntu esi eme ụmụnna ya anọ ya oke nwa ya dị etu esi eke dị n'usoro ndị Igbo according to omenala ndị Nnewi, according to requirement ndị ụmụnna ha. In the absence of this one can play. And I say, omenala jikọ say, well, let's go back to our root. When did we even leave our root? When did we ever leave our root? Share this video. Nke mmadụ emewo ịda atọpesi okwu asị niile unu na-ekwu onye chọrọ ịma ọmara onye achọghị ịma shọrụnụ this boy do na vida shọrụnụ this boy ka ngosikwa unu this boy n'elu this boy n'ebe onye ma this boy shọrụnụ this boy na-eme ya ọfụma onye ma this boy shọrụnụ this boy o maazị akọ ya wee nwee ebe ikpocherie ọnụ chọrọ ka ebi ụdọ the mental ọmụrụ because na olubere isi edo na anya ka do na ana ọhọ nke ni nọ na nwata chọrọ ego buru mmọnwụ kwụkarịba n'ilo chọrọ ego nke anọ na nwata chọrọ nụ onye nke a. Let us see what we can make out of this boy. You got to go? Let us see what we can make out of this boy. Call them.